Aichi, Omuru Nwa Zuo, thank you. Dedo Omuru Nwa Zuo, Omuru Nwa Zuo, Dado Omuru Nwa Zuo, Dedo Omuru Nwa Zuo, Abrange so Omuru Nwa Zuo, Ogbonku so Omuru Nwa Zuo, Dedo Omuru Nwa Zuo, my brother Omuru Nwa Zuo, Ejeso Omuru Nwa Zuo, Uru de la Nwa o, Oye Omuru Nwa Zuo Nwa ya, Uru de la Nwa o, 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 Uru de la Nwa. My honorable master. Diego, Akawa, let her, Deafana. What did they read the money? So Nebula, the person Nebula, oh, yes, oh, Nebula, the fellow, yes, oh, Nebula, how to recognize honorable Uche, where, and the soul. Le Fendin soul. Honorable Uche. But you brought Ayaya. Omuru Nwa Zuo Nwa, Uru Nwa Nwa o. Uru Nwa Nwa. Omuru Nwa Zuo Nwa, Uru Nwa Nwa o. Senior brother, how you going to? And the soul one mama berule o. Uru Nwa Nwa o. Omuru Nwa Zuo Nwa. Is it now? What you brought Is it now, Nancy? Oye, pa. Angel Solu Gamna Police officer. Angel Solie, Angel Solie, Angel Solie, Angel Solie. Oh, you can't give a rubber something in money. Oh, you Brazil. Omuru Nwa Zuo Nwa ya. Omuru Nwa Zuo Nwa ya. Okay, sir, Onyebule. Asị m Omuru Nwa Zuo ya Chief Abuji Pastor. Oji Ebazo. Chief Abuji Ebe. Chief Abuji Ebe. Abuji Ebe, one Oji Ebazo. Abuji Ebe, Oji Ebazo kuro. Abuji Ebe cha. Abuji Ebe ta. Oji Ebazo. Abuji Ebe ọga. Oji Ebazo. Oji Ebazo. Abuji Ebe. Oji Ebazo. Oji Ebazo. Abuji Ebe what? Oji Ebazo. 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 Ọ̀gá iná kwani ló kwani yé ni yé. Wọ́n ní gbàdé pé ọ̀gá ìlàlá. Ọ̀gá iná kwani ló kwani yé ni yé. Yàwó ibẹ̀ bẹ̀rẹ̀ lù ní ibẹ̀. Yàwó ibẹ̀ bẹ̀rẹ̀ lù ní ibẹ̀. Ọ̀kùnrin! Àwọn àkùnbá bàbá láì. Ọ̀gá tẹ̀lé lágẹ̀ fún ọ̀gá. Authority officer,
Now